is your boy DJ S Shine Best International. Okay. Yeah. Yeah. After the rain, no dey come sunshine. No matter how we dark it, they must pray. If I do go get messy, I no joy. Toasters of the Lord shall be like Mount Zion. That shall not be shaken but enduring forever. To go one day go gige. Onya wereki weri enine. Okwagi sinige burai. Okwagi sinige bunkebo. Male anamirugi. Dirugi kai onya weri maketo keni. Okwagi sinige burai. Okwagi sinige bunkebo. Ugeri atwe buchi. Anamirugi. Dirugi kai maketo keni. Osira iyo na iya yokani. Ikuwaka nuzoge mebe. Ikekike dikendikrere nuwe. Joma meji mario kumawa. Toasters of the Lord shall be like Mount Zion. That shall not be shaken but endure forever. Chukwu mwandi gogige. Onya wereki weri enine. Okwagi sinige burai. Kedanku ikwere. Okwagi sinige bunkebo. Male anamirugi. Dirugi kaino. Kanketo keni. Jesus okwagi sinige burai. Okwagi sinige bunkebo. Anamirugi. Samoko chimu. Kanketo keni megi. Yeah. Surely, goodness and mercy shall follow me all the days of my life. I will dwell in the house of the Lord, forever and ever. So we pray, amen. Okwagi sinige burai. Okwagi, anamirugi. Kamuketo keni megi. Okwagi sinige burai. Okwagi sinige bunkebo. It's your boy, DJ S Shine Best International. Okwaga nano nobu, police ya webia. Asukwa mangu na ngwa, na nkebu ukuna bia. Kosienu na ndị a na-ekwu na-abịa na-abịa ngwọgwọgwọ ngakepụwa n'ụzọ na ndị a na-ekwu na-abịa ọ na-abịa a na-esi bodo nke ọnwụ obiri Igbo abịa adụmọ na-ewusigo ife anyị na-achụpụ owo asị m na adụmọ na-ewusigo ife anyị na-achụpụ owo Ọsọlọfa ife ọma ga-eme n'ọgbọ ọ ga-eme agbatala m ba ama echi o buru laptọpụ n'aka njụwa m eche nwanne m ọsị na ọ na-atụ ọrụ mgbe anyị na-agụ akwụkwọ ama echi edenwela abị ya njụwa m eche nwanne odi iti ọ na-atụ ọrụ ama echi nwanne m ụlọ ọ na-agba ọsọ ihe ohere ahụ ndị a na-ekwu na-abịa ọ na-abịa ịma mgbasị njitube ndị a na-akpọ nọ nso ịnọ nso asị m ịma mgbasị njitube ndị a na-akpọ nọ nso ịnọ nso ịmakwana n'oso deluko ebe ọ na-achọ kọmfọt ịmakwana n'oso deluko ebe ọ na-achọ kọmfọt
consider bagi. Ukwu na chakoku, consider bagi. Ukwu na emugoku, consider bagi. Nwa pampas, papa ejima, osikwa ego. Iyo ife ọma na-eme n'ọgbọ. Ijenu ga-emele n'ugwu nsọ. Asị m ijenu ga-emele n'ugwu nsọ. Ebe ifere ike na-eme. Otu ogwu bachala anya yi. Asị m otu ogwu bachala anya yi. Maka ịchọta onye chi ihe fụrụ n'anya. Ọkụ ịgba n'ịgụtago. Chukwu okike bụ mba ife ntụrụ ya mapụta obi ya. Asịkpọkpọ ọgwụ ndị nsọ. Amaka m ife na Nnewi oge otu Ọnịcha n'oge ezo. Ife mfụrụ ka mụ na-ekwu ihe ihe. Maka onye egbunie onye ọbụla bili n'udo. Ụwa ga-abasị onye ọbụla ọsịkwa ụwa Chukwu. Ile ụra ajọka, ile ọyị na ọ dị njọ. Ọkwa melụ mmalụ ma anyị nwe akalije ihe ahụ. Onye mgbuchekwa n'obodo oyibo ebe a na-enweta ego. Ịnọdụ Naijiria onye bụ na-edebe ilu. Mgbe afọ ịnọ Naija na-ememe onye kenesoni. Ma mgbe fachifu pikchọ gị ebe ịnọ n'obodo oyibo onye bụ na-asaba ilu. Ụtụtụ n'elu gị ife efife ọjụwa gị ma ị gaghị iligokwa nri. Ihe ahụ ife ọma na-eme n'ọgbọ. Ọ na-eme ihe n'ụwa omenala tọrọ chọọchị onye ọbụla ma n'obodo anyị dị tọọ. Biko na uwe n'ọfịs enough onye nyere ife na-esi na chọọchị. For your mind you be King Kong. Sọsọ Chukwu gbanyelụ m on. Ị ga-apịa nwa ọkụ teletọnụ banye ka anya nwoke nọ na-enwere họ. Awa kochi tani bụ kochi Tony. O mela anya kwụlụ dịka Vicky Tony. Ọ bụrụ ọsọ tupu baba ṅụrụ holy boy kụkụkọta bọdị holy pass. Back pass, with pass, back pass bụ ya hashtag. Ọsọgodi gị kwuwe nebe ma na-ejikwa na gọọmenti efele. Want to buy the bar, moto juru na park, man never refer to from moto na car. Madam Wanamo, like a music matter I want to buy for Madam Bonasini, my brother, can you tell me why? When you're not gonna banda, so hit you when I'm a bossy people. Madam Akona banda, so I'm a Panamokali, me, I use my bus to test the back. Again, nobody want to rank behind the bus. But then I must be the one that nobody got your back. When you wear your booger more for us on it. When you wear your booger more for us on it. Church Murasoni, I don't go like Church Murasoni. I am Mama, I am Mama.
pilot. Yabola joku tule tu bobo. Asonye kuli bola biko bubobu. Obula kanipa na kaba yeba noluto ya. No bia kije na onye mwe. Mbia nye chiese na nunyozo. Nge kwente na obi tingi susu bobo. Ma ebili dosi be yebina. Nasu wakata lutunde munye. Ma ebili dosi be yebina. Noke ngo kone kute na chombabu. Onye metelo mwakwa bika ya lalo. Na manu na nabendi mya nusika. Osobu ya bulotu nili nise. Apalo mufa mamulu no biego. Eti no kana na lo mani fenike. Ana baba no bacho bandia ya choko. Oba gara sana bukwa chinaka. Nge kwenti na atuo mezo dinana. Olulobi na tebo ya zolo. Nandi bomo onye mbuku ejeribo. Onye metelo mwakwa bika ya lalo. Bofu ongeze bufozu. Ola na kema na mwabe dubago. Ezigbo mmado Pascal Globa gente. Kaboru gamo manobo kunjibia. Iye fugu mwaka biye neka wenugu. Ifo na kwa gilosi na muo. Ezigbo mmado mwa kwa famulu ya wayo. Baby no nebe fana burofu. Na mwamu eti na mwamu fa burofu. Awasi ya nika niko fuebe kapaya no. Eba buni tinyela kano ya galugire. Imi yenda goro wafo ni bezi bomano. Oda muna kolo hobodo sefa libi fe. Aga woke na chumwe fona lolo ya. Obolo kwa ni mwene gubi sineno. Kanjo gimi mwe kwa biede nye madife. Obolo kwa iti mpuna kwa mbigi mano. Ibu big man ine melu mwe nyife. Oye wele gonye lumo lega kao. Oye wele kenye zino ye weke gole noa Pascal Globa no kwa chumo kwenye Ezagi gugu monshinde Mwamulu no biego Edino gana na lo madi fenike Ana baba no tacho bandia ya chopo Owa gara sana bukwa chinaka Golugulu dana sido kumili Yetolo nuneli no tubo ya lalo Boys and yes, he can define in a yono. I baba mboche kubo lisa sola jife wele jo ama yo. Baba. Anjo feji say yo. Is your boy DJ S Shine Best International. Oye mwoke nyalo kwa matio Nyake silibutike Unavuke nusi adio General maki Oye mwoke anenya device yo Nyake silibutike Mwetio kukoko General maki Onyabi melu donu Weliko putechiyo Oma megi pikitu General maki Evola onyabi na habonye mbu Weliko putechiyo Okulu denya nehdeo Mbabo lega Inuko General market yo. General market yo. Continue last cardio. Check up baba. Wabu general market yo. General market yo. Continue last cardio. Check up baba. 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 Bolabo, Lulu goes away. General market, Wabunde, Janandena now. Ijen, Enuabo Bavia, General market, Wado Belavia, Zono Toto Mana Luga, Yugo, General market, Ebo Wado Belavia, Avabara Gavia, Elona Modo, Avava Esoba, Mazuki, Chiri, away you go.
ị na-anya n'ụwa taa ọkwa ndị ajụrụ ajụ mba na-ebutezi ike inugo nya mere big chụpado ego abọbi gbadogwa anya maka ọnya kọrọ ọnụ tata ọkwaligo ọpụta echi ọ bụrụ ude nya na-ede mgbawoli ebe ọnụ ọwa ihugo general market yo continue last card yo ụwa bụ general market yo continue last card yo Jacob kọndọkta ịkpọrọ aka ọkwalike ọpụta echi ọmaburu ike wee nata nne na nwa agbọghọ akpọrọ akwụna ogbolo nya meziri n'ụọ milonia nwaanyị a ga-akọrọ ọnụ nwa ọkwalike ọpụta echi ọmamụwa ejima ọkwa kapịnta nwụrụ onye nzọpụta Joseph mechara bụrụ eze ibe ga-aba mmadụ arụ mbido igwechiri ị ga-abụ isi ya mmeri ga-abụ nke gị ihugo general market yo continue last card yo ụwa bụ general market yo continue last card yo Jacob ọkwa mmụ kwuru okwu na mbụ asị na bọọlụ ga-alaja oroma ihe okoko ele chukwu kere ụwa bịala ihu flọshi ọgwa mụrụ egwu na-eme ebe ewuchimo Is your boy DJ S Shine Best International. Chief Louis is Chief Anthony Jokum, also one of Fire Ambition. Wasenga one play. No longer the man. Chairman Chief Executive.
Tony Global Industry Limited Baba. City Global Hotel na Laba o, ono ma me jaga pa e. Na rekele. Chief Emeke Jama, General Manager Marketing of Koja. Amadi go for your time. You go tinye lelo ma pe na la e. Aye jaga pa na langodo. Asuni ko na la ikwana, ikemba na bisi. Na mam jaga pa. Chairman Chief Executive, Triple Communication Limited. Na Kagawa. USA President Abuja. Yama me jaga pa. Ogana we on the west. Chief Chika Ibosiono, Director Labor Master CC. Chairman Blessed Chika Motors Limited. Isi mi wanu na la uru ala. Aku batana la ibe kule. Aku batono na mere. Aya urugo uriye de ma. Aku bata be jaga pa. Aya urugo uriye de ma. Isi mi wanu na la uru ala. Aya urugo uriye de ma. Aya urugo uriye de ma. Chief Okesie, Mount Ebule Wane Mwa, One Jaga Mba. Chairman Chief Executive, Obe Technical Construction Limited, Jaga Mba. Ebule Webwolo, Nekolu Webwolo, Nebu Jaga Mba. Chief Franco Nyende Mosu, Ati Nawara, one of the Bulan. Chairman Chief Executive, Nebu Resources PSC. Jagamba. Achi na rekele mo. Achi na rekele mo. Achi ono na rekele mo. Achi na rekele mo. Achi ono na jagamba. Achi na rekele mo. Chief Chukujere, Mwazadi me. Hii na jere kwa na la ibola ni. Ono ga jere. Chairman Chief Executive, AA Class Enterprises. Masio Birebu, Oko Mewan Meja Gamba. The hood of population, Yama Meja Gamba. I know traditional doctor. Patrick again to Quake. What you don't want, no man, Jim. What you want, Warrior, no man, Jagaba, I wear a Granica when I'm missing. What do you want your man? If I got to see Simon, the young Rudican number, Chairman, you not got Pharmaceutical Company Limited. Well, I had a miss. Yes, you want your one. Gali, where you did again? Mas yes, you came here. It's a football one. The man Jagamba. Chief and Lolo Sam, where was you? Managing Director, Amatex Motors Limited. Deal on distribution and 300 bucks. Both cash and high purchase services. The man Jagamba. Chief Mark Yemendo Kwan, one of my man, and I get him. I do all of one on a quarter. Administrator of Modern Home Health Agency US, Roman Jagamba. Vice President of Home Development Union, worldwide in Roma, Ogana Mejama. Anaurugo, Ulianema, Anaurugo, Jagamba, Anaurugo, Ulianema, Anaurugo, Jagamba, Anaurugo, Ulianema, Anaurugo, Ulianema, Anaurugo, Ulianema. Talk Emmanuel Mama say, Anaurugo, Ulianema, Jagamba, Anaurugo.
photos and video recording. The image maker. Yeah, the brother. I don't want to go to your man, make a campaign. I don't love you. I don't want to go make a campaign. I don't want to go to make a campaign. I don't want to go. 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 Chaposo never full La chaposo never futility. Obodo silike na ndibo baba never full bulike wepota. Ukochuku dala nina waka ichi agano. Yoko. Don't stop our children on your country. Nandekano, one legisike. Emenu mana no chuchu. Let's come together and each other. Anywhere you go. If you don't see one leg watch a person never full Watch a person never full Bona wambono nyaka ine Aga mwana jomane fane mena kete Jele mwande mchuku kaidi aga Bibi wa mwande chuku kamuki aga Makana chuku bihikani yo Chuku bihikani ya wakaidi aga Jene vizu mwana ndi bodi gaba Jele mwande na ndi bodi gaba Wakana gidi banye na ndi bodi gaba Chima manda di jena ndi bodi gaba Bangladesh kandi bodi jigari Opina saito kandi bodi Somebody say hustle, somebody say money, somebody say hustle, somebody say ego, somebody say hustle, somebody say hobo, somebody say hustle, somebody say goody. A big hustle man, chubego no, a big chubego no, chubego, a big fresh man, chubego, a big hustle man, babambo, na brother chubego, the best way to make your people happy now by making money, oh. Yeah, double hustle until you make the money. The best way to be a mirror, open me today, go. Yeah, double hustle until you make the cash. The best way to make your people proud now by making money, oh. Yeah, double hustle until you make the money. The best way to be a good father, for me today, go. Yeah, double hustle until you make the cash. The best way to make your people proud now by fetching money, oh. Yeah, double hustle until you make the money. Oh, well, look, oh, see that you boy, Okwa puta no bodo akuba ndije kono ya Makane ego diolu Chetano narona uno bobo Umibe arona uno Taxi driver oh no One day not to go there mubona yanki oh Okada people oh Business men oh Office worker oh
Anything you they do, until you make the money. The best way to make your people happy now by making money. Hey, double hustle until you make the money. The best way to be a mirror, me today go. Hey, double hustle until you make the cash. The best way to make your people proud now by fetching money. Hey, double hustle until you make the money. The best way to be a biggie boy, me today go. Hey, double hustle until you make the cash. The best way to shop for where a soup now by making money. Hey, double hustle until you make the money. Chabera do be da bera do. Easy day you do ya how I am. Easy day you never fall free. Easy day you get where. Easy day just one day yo. Easy day you never fall. Easy day you never. Oh she said one day yo. I get you to wire. Welcome second Hey, double hustle until you make the money. Until you make the cash, double hustle, double hustle, double hustle, double hustle, double hustle until you make the money. On the put a melody for on the put a melody for Chibawa. On your casino, hallelujah. It's your number, it's okay, Belle. Ogalanya Malumba, Mopwene Malumba, depending on what you wedding. To be a man who pull up belly fair. Pull up walk on Nana Malum, we are brother. Maka one thing, everybody apologize. Imaka one thing, on your phone apologize. Inga see a feel on your phone, a cool jabba. Inga see a feel on your phone, a cool jabba. Oh, ayo, obodo na ndị batụ ụjọ ndị obodo na ndị batụ okwu egwu ọ na-atụ afọ ọsị na anya ga-akwụ n'ilu ọgbakala ụtụ ọsị na anya ga-ebi n'ọhụ owayo ha eyiye ha yawụgo iwe n'oge nlapi na politicha akpọbụ iwe n'oge ndị ebie na sista nkechi silebaba wee na-ewe asị nte ọ na-akwụ n'okporo tugada dị iwe n'oge mọni na Johnson Darie. Oya mbombo ha, oya mbombo ha, everybody mbombo ha, oya mbombo ha, oya mbombo ha, oya mbombo ha, oya oyo ha, oya mbombo ha, oya mbombo ha, oya mbombo ha, ayo ha, oya mbombo ha. Yeah, oya mbona mwelo ifo chibawo. They know the very person. If you think say it easy, Botaba. If a big man who tell a poor man how he make money, more when you walk on about. If I know what it is, it's Jaja. Why you been there? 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 Is your boy, DJ S Shine Best International. I want to pick up your available. A police one, a guapo tobo. Mirito redo kawaji abuaru. Electric one, pick up your available. Iyelele, anye kunie. Iyelele, anye bata. Iyelele, ona potu. Cha iyelele, fanenene. Aka neti iba, tibelu me iba mo. Onu de
buaja ubena moja mo onye uba kwala mbakọ bụ ka ijebenu emenu mana ife chukwu kwuru ga-eme ugo nwa m asa m gbara egwu mmiri doro edo ka gbawa ji abụọ Adadi chemo, Adamu gbara Iyelele, ọna muke Iyelele, amụma mmiri Iyelele, ọna fionu Iyelele, fanekwunu Iyelele, ọbụmụ na-eme Iyelele, ọkpọchi mụ nyelumu onye nye na chi ya so n'elu ebe ọ na-eje mana ibulu chi ya ụzọ nụ ịgbanarị enwe n'ọsọ ugochukwu mere eze ife ọbụbụ nkili ebe enu mana ife chukwu kwuru ga-eme akwụ ụgwọ na-agbalị egwu ụdala nwa na ịmalụ Ugochukwu mere eze na-egwu anya mbụọ DJS Shine Best International. Any number one. Everyone number one. Any number one. Rough one one pound. Everyone number one. Any number one. Tomo si ebemsi. Ototomo si ebemsi. Na na fufu. Omo na hasoto. Na na fufu. As a street boy with the hustle. They get made a mad one day. Street boy we just the whole inside you. How many can you help? Oh, look at that thing at the ask. Oh, please do it from the it is just a very little something, too small for you. Oh, I don't want Papa Biko Wuki Mega. Where go, but I do see Bumo Nisio. I don't want Wuki Mega. Where go, but I do see Bumo Nisio. Only something where I don't Wuki Mega. Where go, but I do see Bumo Nisio. Oh, Biko Papa Mega. Now when you find me, put your hand in the kill. You got the kind of money you go get, just for you and your family. Oh, yeah. Some are the one go to buy, even though school fees is high. What can you do? Oh, but to get the kind of money you go get, in your scholarship, they don't want hospital. In your scholarship, I say you get the kind of money you go get, they will run around. Youth empowerment. Only something where they don't book in Oh, we go Papa Mega. Dinner when you find me, I put your hand in the duking. What can I do for Mama? Beautiful Mama. Oh, Mama, where do we go? Mama, where do we go? Beautiful Mama. Oluwa you got cinema now. Because you get fit in Mama. Oluwa you got cinema now. Good life get fit in Mama. Oh, yeah, she was
Eshiwagere haramirimo, Eshiwagere haramirimo. Wonderful mama. Eshiwagere haramirimo, Eshiwagere haramirimo. Wakana tuta mama. Gosere mama, nye yogoloko, nye arisike. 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 Me no want to go, me no want to go. Happy you want to go. Me no want to go, me no want to go. Happy you want to go. Men no nanga, men zagoba, men no nime. See, ije moka de rofele, ije money a dirisi o. Men no nime, oh Oluwepela, Oluwepela, Oluwepela. Yeah, when I can get like a shame me do, shame me do. Like I do, tell it what I need to do. It alone, it do namale. Okay, do it, if you men me do, if you men me do, if you men me do. When I can go, if you men me do kingdom, it do na Saudi. Tiwere me bao, tiwere me bao, tiwere me bao. Tiwere me bao, tiwere me bao, tiwere me bao. Ndukumao kata tiwere ye bao, tiwere ye bao, tiwere ye bao. Ifu odogu na ọkọ tiwere ye bao, tiwere ye bao, tiwere ye bao. Any man wey don conquer poverty o, it is not easy o, tiwere ye bao. Ebo wele je wele fuku ese lumo, ate ese lumo, tiwere ye bao. Ifeanyi ụkpa kapịta oyilu, tiwere ye bao, yeliwa wa mama o. Si ịpụta n'ọkọ fụchali bento, ọwụ fụchali nọsịmụ, tiwere fe bao. Oyi mụba n'ese mmiri niile niwo, tiwere ye bao. Okezi ikpeazụ ogezu abịa o, enyi ya gbadike o, efu papa o. Wili obi anabọkọ dike o, nyeso wike, tolelu melu o. Ijirofu anya biko ha o, ike kwere mmadụ, tiwere ye bao. Mago otu aka ma na-achụ ọnụ, ọlị na onye ma o, onye mefuchala eri o. Nnukwu mmanwụ pụta tiwere ye bao, tiwere ye bao, tiwere ye bao. Ifu odogwu n'ọgbọ tiwere ye bao, tiwere ye bao, tiwere ye bao. Yes, money onye bụ odogwu na krista, ọtụrụ na cash, kalụ uche o. Quincy wabawere mo, jafi ọdị n'aka weluwe, kedụ maka eze pịa. Jeff Ukachukwu Prime West Property, onye mbụ obodo, ụlọ 18.5. Ekene ibe o, oke osisi o, ya n'ụkpaka ndị Igbo na Male, bige Afrima o. Ezigbo nwa aba oke ka bọsụ, Emenike onye bọọlụ bọọlụ, upfront and personal. Ọgaranya na-echere osi o, abụzi egbe o, emeka otu ịgbale. Onye mụsi ije o mere ọra le, ụlọ playhouse na Male. Tiwere fi ịgba o, King Fancy eze ji mere o, ofu obi progressive. Eze bụ n'afọ maka odego, ịnọ ni nwata na eze ọchụ, nwata na eze ọchụ, anyị na-awalo. Osimiri, ụmụ abakọle, ememe ụmụ abakọle, nnukwu mmanwụ pụta tiwere ya ịgba o, tiwere ya ịgba o, tiwere ya ịgba o. Any man wey don conquer poverty o, it is not easy o, tiwere ya ịgba o.
one. You are number one. No be number two. No be number three. Number one. Number one. You're rocking with the best. 312 music. Made in about hour. The most versatile. Onyeze mama ndewo mama. Onyeze mama ndewo mama. Onyeze mama ndewo mama. Onyeze ndela chiabete mama. Onyeze ndela chohai mama. Onyeze ndela chiabete mama. Onyeze ndela chimosete mama. Onyeze ndela chanabete mama. Onyeze ndela chienugu state mama. Onyeze ndela chienugu state mama. Onyeze ndela chiriba state mama. Onyeze ndela chivesta state mama. Onyeze ndela chideka state mama. Onyeze ndela chiakwa iko mama. Onyeze ndela chikosiba state mama. Onyeze mama. Onyeze oge nwanne eze ozugbo na-ekele ndị eze ọ ga-adịrị unu mma o ekele onye zọpụ olu anọ ndị eze mma mma ndị egwu ma mma onye eze eze m ma mma onye eze ọkwarezi ụlọ mara mma bụ na ma egwu mama oleze eze m mama oleze eze Daniel Okezire mama oleze abigo one of mawa mama oleze managing director those are so limited eze m yakamba mama oleze eze ega nna dumele nwaka ma mama oleze oyota wani ye mama o oyota wana fuma wa otale mama oleze eze ega nna dumele nwaka ma mama oleze mama oleze wisiru wade mama oleze awa wana fuma wa lọta mama oleze ekele kelere mese ese ụta mama oleze egwugwu wana mama o egwugwu onye ọ ga-adịrị mma o mama oleze eze ndị egwugwu mama oleze eze Philip Ajomiwe mama oleze ndụ wanule mama o ndụ wana kwori ndụ wana mama oleze managing director mama oleze Village Cosmetics mama oleze ndụ wanule mama oleze eze nze nwata mbakwe mama oleze egwu gawan mama egwu gawan of Ugbo Autonomous Community Chama managing director mama o Peace Hotels na Alaba mama oleze egwu gawan mama o eze nze nwata nwambakwe mama oleze ọ ga-adịrị gị mma mama oleze eze onye male mama oleze tule mama o onye ga-adịrị mma o mama oleze eze mere mama o oleze ndị eze mama oleze mama oleze eze mere mama oleze elajo mama oleze elajo ya steeti mama oleze mama mama oleze Mama o eze
lekero bisi mama onyese ono gadere ma o mama onyese eze zere ma yo bi alomorisa mama onyese eri to fumu meni mama onyese chama managing director mama onyese Jerry Max Limited mama onyese Oweze oge nwanne odumodu mani ayaleke lulu ọ ga-adị unu mma ọla akpọtụla Abia Heartland Studio 22 district Ụmụahịa mama onyeze mama onyeze eze Philip Owokwe mama onyeze Achuka wanu mama Achuka wanu nala kwebi mama onyeze eze mbo mama onyeze mama onyeze we mama onyeze eze aru amade mama wobo one of obe di group say mama onyeze oje lanje mama onyeze ono gadere mama onyeze wobo one of obe di o gadere dem eze aru amade mama onyeze we mama onyeze eze kalu ko ikonte mama ozu oju ofusako mama onyeze mama onyeze eze agbese mama o ikenga wana fakolele mama o bola gadere mama o onyeze eze uche ihe digbo mama o ogugu wana fosi temle mama o eze bona gadere mama onyeze eze ndigbo mama onyeze eze lio mokocha mama onyeze jokaruku one mama o jokaruku one of Umunato Autonomous Community Burumbis eze lio mokocha mama onyeze eze denda SBA Atloma Ogodo one of Umuokrodo mama o eze Atloma onye ọgadere mama onyeze eze democracy mama o onyeze ọkụ one of ọkọ ya mama o eze onye ọgadere mama onyeze asị m gị biri gwe o mama onyeze ibiri bebe mama onyeze we mama onyeze eze Samson Osunwa mama onyeze ugotiri one mama onyeze ugotiri one of ihe bi obodo mama onyeze ugeze ụlọma Osunwa mama onyeze ugeze nwanile mama onyeze ugeze one of ihe bi n'Owerri mama onyeze ndị m ji mọnụ mama onyeze eze Sam Uzukwu mama onyeze eriwagwagu mama eriwagwagu one of his view mama onyeze eze mama onyeze oge nwanne lekere ọ na-akọdo na Abia Heartland Studio Ụmụahịa ndị eze mama ndewo onye eze mama ndewo onye eze ndị ọ ga-adịrị mma o onye eze ndị lachi Abia steeti onye eze asị m n'obiri igbo ugotinyere nwanne eze Samson Osunwa ugotinyere nwanne ihe bi n'Owerri wa Yaba local government ugeze nwanne
eze nwa ụlọ ma osu mama eze nwa nọ ihe bi obodo onye eze eze mpo eze esi nwekọta ụmara 3 of amụma autonomous community esiri idembisi mama onye eze ọ gadịrị ndị eze ewe mama onye eze eze mpo mama onye eze eze ndị Igbo mama onye eze eze Isaac Ikon any one of them ya dịkwara gị mma o mama ndị eze ndị lachi ọhụụ mama ndị eze ndị lachi abịa mama ndị eze ndị lachi Imo steeti mama ndị eze ndị eze ndị lachi Anambra mama ndị lachi Delta steeti mama ndị eze Enugu steeti mama onye eze mama onye eze ọwụ king oge nwanne eze otumodu nwanne ọ ga-adịrị ụlọ mma so ọ na-akpọtụ na Abia Heartland studio Ụmụahịa 22 district ndị eze mama ndewo mama onye eze mama ndewo mama onye eze ndị na-achọga steeti mama onye eze mama ndewo mama onye eze mama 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 mama onye eze ndị na-achọga onye eze ndị na-achị anyị n'ụwa onye eze asị n'ụlọ achị n'ụlọ onye eze asị n'ụlọ achị n'ụlọ onye eze onye eze Wale nande de bijenuo, wale nande de bijenuo, unyada namba nande de bijenuo, natuku kelo wane mesi yoga fanya nyao. Wale nande de bijenuo, wale nande de bijenuo, unyada namba nande de bijenuo, natuku kelo wane mesi yoga fanya nyao. Uchedo mwane nande de bijenuo, esa yodani sakuba mesi yoga fanya nyao. Obune jendomo andele bidenu no one bitoka wale nandele bidenu wale nandele bidenu wanne madana nandele bidenu natuku kelo wane mesi yakafanya nyao wale nandele bidenu wale nandele bidenu onyala nandele bidenu natuku kelo wane wale nande de bidenu umu biafra nande de bidenu umu igbo nwanne kwande de bidenu kaji welu nde di emesi ọgadịla anyị na mma wale nande de bidenu umu igbo wale nande anyị welu nwa ya chọba ebe ụwa na emesi ọgadịla anyị na mma ndokwula anyị ya Polo kosi nande de bidenu Eso yo pa mo clase Eso mi poco No mane si o wele O mo clase On est à doke na to Je dis pas même lo que Me voy mal do Amo beto yo nande de bidenu Ayo pa mo Wale nande de bidenu wale nande de bidenu wanne mwada namba wande de bidenu natuku kelo wane mesi okafanya nyao wale nande de bidenu enu wa
Oye mo Kristiano keke ake bochi ọma o ọdịcha doke na tuo ezigbo oyi ma ọma o ipeto ọka ka ise do ezigbo oyi ma ọma o oyi ma Antoni eze nwa o akede jem ọnụ amanụ keke ise do onye ọma njem ọnụ oyi mo kwetọ nkobi oyi mo bayo oslo nkobi nwanne emụdị ntaba o construction company na asabakunu na atụ ụwale na ndedebide ụwale na ndedebide anyị galịda mba na ndedebide n'ụwa na tupu kele ụwa na-emesi aka afọ anyị anya o otu a onye ada na mba maka na ndedebide n'ụwa anyị nwere nwaanyị n'ụwa ụwale na ndedebide n'ụwa chedo anene na ndedebide n'ụwa onye ọma na n'ọka na ndedebide n'ụwa onye mụlụ okwu na ndedebide n'ụwa ụwale na ndedebide n'ụwa anyị nwere ndede sobe bụ ụwa ya onye zo n'ọrịa ka onye agba na ama o na togo kele ụwa na-emesi ọ ga-abụ anyị anya o ụmụ Igbo onye agba na ama onye zo n'ọrịa maka na ndedebide n'ụwa emesi ọ ga-adị mma o anyị nwere nwaanyị sobe bụ ụwa ụwale na ndedebide ụwa o ụwale na ndedebide n'ụwa nwanne m ada na mba na ndedebide n'ụwa na togo kele ụwa na-emesi ọ ga-abụ anyị anya o Boniface nwafọ ezigbo oyi ma ọma oyi m dundum mmiri na-azọ n'ọra ipita ọka ka isedo na amalike na jụ ụmụ Igbo anyị ji mewere wee na-ekele Mr. Jobi Obi mgbakọ Igbo awa n'ọgbọrọ ifite ekwusigo local gọọmenti Anambra steeti togo kele ụwa It's your boy, DJ S Shine Best International. Igbo nwanne ebelu n'anya ede nwanne ọnịta doke na to na nwanne iketa ọka ezigbo oyi mama eburu elu n'anya lo
ngwele gbaka nwanne oye m omego na nne wike na to pitoka ka iseto ezigbo oye mama geburu eloko ye ogbenile ọlọ akwụdola eze na pitoka ezigbo oye mama chinedu ndibe ọnwa netile ọra o ọnwa babi kọmpleksị ezigbo oye mama wale na njedebe ije nuo ụmụ igbe gba njedebe ije nuo onye zunori na njedebe ije ụwa o na tupu kele ụwa na-emezi ọ ga-afọ anyị anya o wale na njedebe ije nuo wale na njedebe ije nuo onye ada na mba na njedebe ije nuo na tupu kele ụwa na-emezi ọ ga-afọ anyị anya nọsentị mmadụ eke na njedebe ije nuo sinati nwa mama he oye mu ude zuo ifite ọka ka iseje o mana ọka ka ị na-achụ ezigbo oye mama madam ebula ọkụ na-achọ nwa ya o madam ebula ọkụ na-achọ nwa ya o osemudele ekwu n'ofe mmede onye nke apụta ọbụnadị mmanya onye abụ apụta ọbụnadị mmanya ọbụta mmanya ka ụnụ na-ahụ na-enwere ego okwu ka ị na-agịrịa efeta ọka ka esi oche ndụ nwanne onye nwa na-efeta ọka eze oyima na anyị achị nwoke na achị ga-enwe n'ife mmekwu achị ga-ekwu achị ga-ekwu n'ife mmekwu ajọ mmụọ na ajọ mmadụ ba na-eme nkịtị ndị ilo na-asị ya na paakị chọrọ kwa mma asambodo oyime oche ndụ eze oyima ndọma mụ na chinwe ibe ọbụla dị n'ụwa gbasịbụ jele ego na-awọrị ya onye nke apụta ọbụla dị mmanya onye abụ apụta ọbụla dị mmanya ọpụta mmanya ka ọnụ na-ahụ enwere ego ebu ndị ọma pụtala ụtụtụ nya ka edebeti ya ọpụtala ụla n'ụtụtụ nya ka edebeti ya ewute na chinwe ife ọbụla nọ n'ụwa adịọ nọ n'ụwa nke anyị oyime bọọlụ gosi na ọnụ m ekene gị mama ọ bụ nwanne mama ogene ọma ọgịlasị ezi owele ka isi madam ebula ọkụ na-achọ nwa ya oyime asambetanụ oyime soso nwanne ndị egụm na megide oyime nwanne ka nwa ekenụ soso nwanne eze sọlọ gị nwanne ndị ebe na ọka ka esi oyime jibezo kafọ oyime dọla mariko oyime a na-eto sita ezigbo oyime meyo na-egide oyime na timba ka ị na-achọgo ụwa mụ na ndị egwu m nọ ga kelelele oyime jibe ụzọ kafọ oyime sokoloboyo oyime nwata akwụkwọ nwe madam ebula ọkụ na-achọ nwa ya lukoko siyo na jefu ke na luwe oyime
Chineke nene na ọka ka isi eje n'ụwa oyeme injinia Jeff oyeme ọnụ mekele ọsịmụdele ego n'ofe mmele onye nke apụta ọbụya n'ịmanya onye abụ apụta ọbụya n'ịmanya ọbụta mmanya ka olu na-agụgụ na-enwere ego ka ịcha ahịa ego ndị ọma ọkụ na-achọ nwa ya madam ebula ọkụ na-achọ nwa ya tienụ nwanne na onu mekene gị oyi mee chọkwube njem ọnụ nọsọ nwa nwanne nọsọ nwa nwanne oyi mee onye kọka bụ ọnụ mekene gị onye karịza na ọnụ mekene gị onye mee aka na-agba ogene onye mee jaspa nwanne emele mezigbo anyị bụ njem akụlụchukwu oke gị uke bụ ọka nwanne na ọka onye mee na temba ka isi eje onye mee ọsọ anyị jele ego n'ofe mmele onye nke apụta ọbụla dị mmanya onye abụ apụta ọbụla dị mmanya ọbụzọ mmanya ego na-abụ na-enwere ego ka ịcha ego ndị ọma gadị ọnụ n'ụwa ọjala nwanne onye ọma na-efeta ọka onye mee mkpịsapị mmadụ eke onye mee nere gadịlele ego ndị ọma ebula ọkụ na-achọ nwa ya ọcha anyị jere ego na-awa ọrịa onye nke apụta ọbụya n'ịmanya onye abụ apụta ọbụya n'ịmanya ọbụzọ mmanya ka ego na-ahụ na-enwere ego n'okwu nwanne chukwuchekwu nwanne nwantịsa nwanne n'ọnụ mekile onye mee nwanne m nwoke anaghị nwanne ịgadịọ ịgadị n'ụwa onye mee n'osi kimpe onwere ibe mere dibe nke onye na n'ụwa ịgadịọ ịgadị n'ụwa jọrọ kwa mma gwa mma chekwute na chekwute DJ S. Shine Best International. Ugochi maleze oni Ilelu mezi chifu anyị nọ Oyeme ọgọsi nọ keke Oyeme obi nyelu gọba Igadio na asampenyemo Kọlụ ndama njem ọnụ ọma Ijọrọ kwa mma kwa mma Ondaliki onye ọma mụ na igadio Oyeme emenike nwanne Oyeme Thunder Bakasi Igadio na n'ụwa Chekwute na chekwute na n'ụwa Onye nụsa n'onye na-aba n'obe ji ya Kedu a na-ene n'onu mekene gị Oyeme ụmụjọka isi
mmadụ ọbịaniro tinye ewu nwa m ọbịa na atụ osu obi ọnụ ebere
kisejo akaka kisikio DJ S Shine Best International. I am